Akwụkwọ nke Habakuk isi nke mbụ. Ibu arọ nke onye amụma Habakuk. Jehova, ruo ole mgbe ka m ga-eti mkpu ma ị gaghị anụ olu m? Mgbe ahụ ka m ga-etiku gị maka ime ihe ike. Enweghị m ike na ime ihe ike, esemokwu na esemokwu, ma ị gaghị enyere m aka. Gịnị mere i ji na-enwe mwute? N'ihi na n'ihu nka Rut dị, mee ka m hụ ajọ omume, ma mee ka m hụ ndị na-agbasa esemokwu, ma e nwere ya. Mere udo agbazila. Ikpe adịghịkwa apụta, n'ihi na ndị ajọ omume na-eme ihe megide ndị ezi omume. Ya mere, ikpe bụ ihe ọjọọ, ọ bụ ihe na-ezighị ezi. Lee anya n'etiti ndị mba ọzọ, lee ikpuru, ma tụọ anya n'ihi na m ga-arụ ọrụ n'ụbọchị unu. Unu agaghị ahụ ya. Ọ bụ ezie na a gwara unu, n'ihi na lee, m ga-eme ka ndị Kaldịa bilie, mba dị ilu ma na-enweghị iwe, ma na-ewe iwe, ndị ga-aga ruo obosara ụwa iji nweta ebe obibi ndị na-abụghị nke ha. Ha dị egwu, ma ha na-atụ egwu. Ikpe ha na nsọpụrụ ha ga-esi n'aka ha bịa. Ịnyịnya ha dịkwa ọsọ karịa agụ, na ndị na-enweghị ihe ọmụma tupu ha abịa. Ha nọ n'ebe ahụ n'ogige maka ha. Ha bụ akụkụ na onye nketa ezi omume ha. Ha bụ dike na-azụ ha n'anwụ, ọ bụghị n'ihi na ha mere mba dị iche iche ebere. Akwụkwọ nke Habakuk isi nke abụọ. Onye ajọ omume guzoro n'ihu ụlọ elu wee lezie anya ihu. M ga-eguzo n'ihu nche m. M ga-emekwa ihe ọ ga-agwa m, na ihe m ga-eme. Jehova zara m ma kwuo, dee azịza nye onye na-abara m mba, mbadamba nkume, ka onye na-agụ ya wee hụ ọhụ ahụ ma mee ka o doo anya n'oge. Mana n'ikpeazụ ọ ga-ekwu okwu ma ghara ịgba ọsọ, n'ihi na ọhụ ahụ ka dị maka ihe doro anya na ọ gaghị akwụsị. Ọ dị mma ọhụ ha, ọ bụrụgodu na ọ nọrọ ọdụ, chere ka onye ga-eme ya, onye ga-ebuli onwe ya elu dina n'ụzọ ya. Ee, n'ezie, onye ziri ezi n'ime ya, obi ya adịghị elu. Mmadụ dị ka onye na-eme ihe ọjọọ, n'ihi na o meela ka agụụ ya dịkwuo ukwuu dị ka mmanya vaịn. Ya mere, ọ gaghị adịte aka. Afọ juru ya, mana ọ na-achịkọta onwe ya n'ọkụ mmụọ. Ọ dịkwa ka ọnwụ. Ọ pụghịkwa ịbụ mba dị iche iche ma na-achịkọta mmadụ niile nye onwe ya. Ndị a niile agaghị ebili megide ya sị, “O, onye na-atụ ya n'ilu megide ya na ihe onwunwe na-amụba ihe na-abụghị nke ya.” Ruo ole mgbe ka ọ ga-adị na onye na-etinye onwe ya n'àjà dị gịrịgịrị? Ha agaghị ebili na mberede ịta gị, teta, ịkpasu gị iwe. Ị ga-abụkwa ekpere ha. Ị kwapụrụ ọtụtụ mba dị iche iche. Ndị niile fọdụrụ n'ime ndị mmadụ ga-akwa gị n'ihi ọbara mmadụ, na n'ihi ihe ọjọọ e mere n'ala na n'obodo na n'ihe niile bi n'ime ya. Onye kwadebere onwe ya ebe mgbaba maka ụlọ ya, ịta akwụ ya ebe ahụ, ịgbanahụ ike nke ọkụ mmụọ, itinyewo ihere onwe gị, bibie ọtụtụ mmadụ, imehiewokwa megide mkpụrụ obi gị. N'ihi na nkume ahụ ga-akwa akwa site na mgbidi, ire ọkụ nke sitere n'ọhịa ga-aza ya. Ahụhụ ga-adịrị onye ji ọbara wuo obodo ma wulite obodo site n'ihe ọjọọ. Ọ bụghị maka Jehova nke usuu ndị agha ka ndị mmadụ ga-arụsi ọrụ ike n'ọkụ,
ndị mmadụ ga-arụsi ọrụ ike maka ihe efu ha, n'ihi na ụwa ga-ejupụta n'ọmụma nke ebube Jehova dịka mmiri si agbapụta n'oké osimiri. Ahụhụ ga-adịrị onye na-eme ka onye agbata obi ya ṅụbiga mmanya ókè. Ị na-eme ka obi gị ṅụbiga mmanya ókè, ị na-emekwa ka ọ ṅụbiga mmanya ókè, ka ị wee hụ uru ha. Imejuwe onwe gị ihere n'ihi otuto, nwụọkwa. A ga-anapụ gị ihe. Iko aka nri Jehova ga-agbanwere gị. Ihere ga-adịkwa maka otuto gị n'ihi obi ọjọọ nke Lebanọn. O nwere ụlọ ị ga-ekerịta. Ọ ga-eti gị ihe dịka ọnụ mmiri nke anụmanụ, nke mere ka ha bụrụ Afrodis n'ihi ọbara mmadụ na n'ihi ihe ọjọọ e mere n'ala na n'obodo na n'ime ndị niile bi n'ime ya. Gịnị ka onyinyo ahụ dị mma, n'ihi na onye mere ya emeela ya ihe oyiyi na onye nkuzi ụgha. Ọ bụ eze na onye mere ya tụkwasịrị ya obi mgbe ọ na-eme arụsị nzuzu. Ahụhụ ga-adịrị onye na-asị osisi teta, na nkume akụkọ ifo bilie. Ọ ga-akụziri gị ihe. Lee, eyikwasịwo ya ọlaedo na ọlaọcha, ọ dịghịkwa ụma ọbụla dị na ya, ma Jehova nọ n'ụlọ nsọ ya dị nsọ. Ụwa dum dị jụụ n'ihu ya. Akwụkwọ nke Habakuk, isi nke 3. Jehova nụrụ olu Habakuk nke ọma, ozi wee ju gị anya. Jehova, ndị mmadụ, rụzie ọrụ gị n'etiti afọ dị iche iche. Cheta ebere Chineke si Teman bịa, onye nsọ si n'ugwu Paran. Ebube ya jupụtara n'ekpere ya, ịma mma ya jupụtara n'eluigwe. Ụwa dịkwa ka ìhè. O nwere mpi isi n'aka ya pụta. E nwekwara ebe nzuzo nke ike ya. N'ihu ya, ọrịa na-efe efe malitere. Ọkụ na-ere ọkụ wee malite ịgbawa n'ihu ụkwụ ya. O guzowo ma tụọ ụwa. Ọ hụwo ma gbazee mba dị iche iche. A gbawara ugwu ndị na-adịru mgbe ebighị ebi. Ugwu ochie adaa ala. Ụzọ ya dịru mgbe ebighị ebi. Site n'ajọ omume ya, ahụrụ m ụlọ ikwu Kushan na akwa mgbochi nke ala Midian na-ama jijiji. Jehova o were iwe megide idei mmiri, ma ọ bụ iwe gị o megide idei mmiri, ma ọ bụ iwe gị o megide oke osimiri nke unu ịnyịnya? Ụgbọala gị wetara nzọpụta. Ebuliri ogwe aka gị elu, ebe ndị ọzọ bụkwa okwu doro anya. Ijiri osimiri sachaa ala ahụ. Ugwu hụrụ gị ma maa jijiji. Iyi mmiri gafere. Omimi mere mkpọtụ wee welie aka ha elu. Anyanwụ na ọnwa guzoro n'ebe obibi ha. Ha gara n'ihe akụ gị na ịma mma nke ubi gị, iji wee zoo ala ahụ ma tie mba dị iche iche ihe n'obi ọjọọ. Ị pụọwo maka nzọpụta nke ndị gị, na maka nzọpụta nke onye i tere mmanụ. Itiewo isi ụlọ na ndị ajọ omume. Itiewokwa ntọala ya n'olu. Itiewo isi obodo ya. Ha pụtara dịka oke ifufe ịchụsasị m. Nlọghachi ha dịka ibibi ndị ogbenye site na nzuzo. Ijere ije n'oké osimiri na ịnyịnya gị n'akụkụ nnukwu mmiri. Mgbe m nụrụ, afọ gbawara m agbawa. Egbugbere ọnụ m mara jijiji mgbe m hụrụ ya. Ire ure batara n'ọkpụkpụ m. M wee maa jijiji n'ime onwe m, ka m wee zuru ike n'ụbọchị nsogbu. N'ihi na mgbe ọ bịara n'ahụ ndị mmadụ, ọ ga-ebibi ha. N'ihi na osisi fig agaghị ama ifuru, osisi vaịn agaghị amị mkpụrụ.
Ọrụ osisi oliv ga-ada ada, ubi agaghịkwa amị mmanụ aṅụ ọzọ. A ga-ebipụ ehi n'igwe ehi, ehi agaghịkwa anọ n'ụlọ anụ ụlọ. Ma m ga-atụkwasị Jehova obi, m ga-atụkwasị Chineke nke nzọpụta m obi. Jehova Chineke bụ ike m. Ọ ga-eme ka ụkwụ m dị ka ụkwụ ele. Ọ ga-emekwa ka m jee ije n'ebe m nọ. Nye onyeisi ndị Neginotai.